ọkọdị na-ekwukwa okwu ọkọme ọkọdị na-ekwukwa okwu Okay. I will Ifekanku Ugokanku. Ọ chọrọ ka ọ kọwara anyị etu o si wee gbabọ na ihe ndị ọzọ dị iche iche dịka o si mepụta ndị Igbo. Chief Ifekanku, ị ga-eji ọnụ wee gwa anyị onye Igbo na ihe Igbo maka na ọ ha onye nọrọ asị nọọsụ. Igbo ekene m unu mma mụa bụ Chief Sir Chukwudi Ogbuefi onye ji Ifekanku Ugokanku mara n'ala London rụkwazịa Ifekanku Idemili North and South. Ọ ka m kọwara unu onye mbụ na ihe m na-eme asị normal Igbo man mbụ apụtakwa nka ndị ọzọ si pụta. Nne na nna mmụọ m ka esi mụ ndị ọzọ mbụrụ onye ala na Idemili South. Mechaa mgbe m gụchara akwụkwọ nna m ochie wee kpọrọ m otu anyị si emebu ndị Igbo wee kpọpụ m agba mbọ ya maka na mgbe ahụ m pụrụ ụbọchị ahụ abịa n'anya mfụ na nna m nwere nnukwu ọrụ ọ ya arụ na ego adịrọ and ụmụnne hiri nne anyị dị 9 nọmba mụ abụ nwoke izizi nwee sị kama ị nọrọ na-eme anyị ejegụọ akwụkwọ apasitakwara m akwụkwọ ebe a ma ejegụọ postuo m n'ebe mma agụ mgbe kpọọ nna m sị ya na ọka mma ka nje gbaa mbọ ka nje zuo onwe m maka ana m anọkwa ụfọdụ jecha abọ ya abatakwa na-eme ihe na-ehe bụ famili na-azụ ụmụnne ha. Wee sị nna m maka anọ m afụ na nna m na-atakwa afọ a na-agba mbọ mana mbọ ọ na-agba adịchaghị n'ọfụ iji na-azụ m ụmụazị. Wee sị na m ejezo onwe nna m wee sị m na ihe dị mma wee kpọrọ m wee kpee nna m ochie blessed memory bụ Igine Igbo ama ọ kpọrọ m na ugwu Awụsa ebe m gbara ụbọ iwu na Jos Plateau and ihe ọga m na-azụ mgbe ahụ bụ nwa building materials ọ ihe m gbara bọị na ya wee gbawa bọị ya gbacha bọị mana the process mgbe m ma gbacha bọị something came o nwee ihe pụta anụ wutere m ọga m ezuru anyị ohi mee na ma na-esetụrụ hazi mana o wee bụrụ na ọga m ahụ afụgo ihe dị n'ime m wee sị na ọ ya hapụ m otu a wee kpọrọkwa m wee kpee nni ochie wee kpọrọkwa m wee bịa Lagos wee gbaa bọyị nke ịbụọ nya bụ na ndị Igbo na-agba bọyị ụfọdụ na-agba mbụ gbaa ịbụọ gbaa ịtọ dipendị ka onye si wee akara onye si agba mbọ Igbo odibo ụzọ na-abụ so mụ abịakwa Lagos a witi ọga nkwa wee savụcha wee bido gbaba mbọ ego a eji setụrụ m adịghọ wee bido gbaba mbọ gbawa ọsọ ahịa na gbaji Mobalogu agba m ọsọ ahịa for 2-3 years. ihe a na-eme na 1992 abịa Mbalogu 90 gbabọghị 91 92 93 mụ agakwa Ladikpọ ebe a na-ele mgbuka kpọtazie ụmụnne m ndị obere mụ na ha nọrụ wee kpọjekwa ha Ladikpọ ha jee gbawa bọị zụọkwa ahịa gbawa ọsọ ahịa mgbe ahụ anọkwa Mbalogu agbaji m ha na-agbakwa ọsọ ahịa
wee gbagide ọsọ ya wee ruo na 1996 si na ọ bụ ihe a ka Okeke ya emecha wee jee amị na mma apụkwa spirit of onye Igbo ahụ mbụkwa mụa wee so ụmụnne m ha nọrọzie ebe a ka mụnwa were ọkpaje chọọ ihe ịda mmiri wee pụọ ebe a ka nsi wee pụ wee jebe obodo a na-akpọ Kinshasa bụ na Congo ka ọ dị Congo 1996 bata Congo gbagharịa na Congo nọ ya 1 year ruo 97 Disemba na ana m akụtakwa ihe ma ana m ejekwa n'obodo Kano ka anyị si mara mgbe ahụ wee na-ekwu okwu Angola ma wee sikwa na Angola ihe niile a na-eje nwe ọgwụ onye na-agbaziri m ọmụnwa na-agbaziri onwe m at which age 20 something ka ndị mgbe ahụ so wee sikwa Congo ahụ wee baa Angola. Ihe m ji baa Angola bụ na future Angola ka Congo ma ọ neighboring country wee baa Angola. Bata Angola 1997 wee bido na Angola. Ọ bụrụ mgbe nsogbu dịkwa na Angola enwere rebel bụ Savimpi then. So ụfọdụ na-agbakwa ọsọ from Angola na-agbabata Congo. Mụ abaru Angola ngwa na-enwe ọzọ ebe m na-eje na ebe a ka ma ihe elebe anya m dị ebe a ka m ma esibu ihe niile m ma bụ a sị na onye kwenu chi ekwe wee na ọzọ Angola agbawa mbọ. Emetikwara m ndị be anyị dịkwa iche iche mgbe m bata nọrọkwa Angola. Ụfọdụ batakwara m itikwa m anyị agbawa mbọ ahụ gbagide mbọ ruo the year 2000 ọ mgbe m nara izizi m pụrụ after 4 years mgbe a ka m nara izizi na Naịjirịa nata Naịjirịa. Chineke agọzigo m enwego m ihe a na-asị na na-atụba anya na onye a na-emewe ọfụma wee bata Naịjirịa ahụ kwa mechaa ihe niile m megasịrị wee pụkwa the same 2000 nakwa Angola. Ana m esizi Angola ahụ ka Chineke grace of God ka Chukwu si chọọ. Ana m esizi Angola ahụ jee ma Dubai, si Angola jee ma Korea, si Angola jee ma China ije bute ngwaahịa ahụ na-ebute. Ihe nzụrụ na Angola bụ motor spare parts. Azụ motor spare parts, azụ m use parts, azụ m engine. Chineke wee si ebe ahụ mere onwe ya afa wee zugide wee ruo 2000 wee ruo ebe 2008 Angola nwebezie some ups and down wee mechibe some product mechie ma nke anyị na-azụ mgbe ahụ mụ wee sị ha mba na ọ bịara ije nwụna na asị na ihe nwa nọfe enwe ebe ọ ya nọfe ọ bụrụ aghụrị. Mụ wee sị na mma nataba anyị ka m bịa mee invest. Mụ wee nataba anyị na 2014 ka m bataziri be anyị complete. So bataba anyị emitikwa m some friends mmadụ dịka Akọmio Oketi, my good friend, ọnwa Ojoto, ndị nọ na real estate before mụnwa omemme Ojoto, ndị mmadụ gasị ọ ya ka a na-asị na ezi enyi ka ajọ nwanne. Maka na mgbe m batara ya enwere m ndị laikiri mụ na ha na-adị na mma, sikwa m na ka ihe esime ọ ya bụ spirit of onye Igbo. Ebe ahụ ka m nọ batazi na mgbe a na-asị na Igbo ama nwanne ma ọ na Igbo ahụ enyere nwanne ya aka na ọ na Igbo afọ onwe ha n'anya. Enweghị ndị kachafụ onwe ha n'anya n'obodo anyị nọ bụ Naịjirịa abụghị ndị Igbo. Onweghị onye kacha enyere nwanne ya aka abụghị ndị Igbo. Maka onye Igbo ya afụ ebe ọ na-eme ọsị nwanne isi na nke a pụta bịa na nke
and ọbịa na nke a ọfụkwa na ọdịmma ọsọ anyị ba ndị Igbo na-eme onye Igbo ya bụ na ahịa na ahụ nwanne ya ọ pụta ọsịa nwanne m si na nke a pụta uru adịghịzi ya bịa na nka mụnwa ahụ ekwu na abụ m a living testimony na nke m na-eme taata mmadụ gbaziri nsikwa n'ime ya na-agbazikwara ndị mmadụ ama mmadụ onye mkpọtagoro n'ime real estate anyị wee na-eme ya mgbe m batara na real estate ndị be anyị na-eme ya anyị agụta ha ọnụ ha dị na mkpụrụ mana taata nna ha agwaghị ndị Igbo na-arụ ụlọ outside Nigeria aha ekwu okwu maka Nigeria ndị Igbo na-eme real estate na South Africa, Igbo na-eme real estate na Dubai, Igbo na-eme real estate na America, Canada, UK. Awa batazia na Nigeria a na ha ekwu ndị Igbo na-eme real estate na Abuja na-emesi ike, na-eme real estate na Lagos, na-eme real estate ma na Port Rivers nke mụa na onwe m ma my friends nke m na-emekwu. So ihe m chọrọ ikwu bụ na anyị bụ ndị Igbo nwere ihe eji mụọ anyị, ndị nna nna anyị ha ji wee bibe ihe nna nna anyị ha ji wee bibe wee bụrụ Igbo taata anyị bụ na onye Igbo fụrụ nwanne ya n'anya. Enweghị onye Igbo na-eche ka gbuo nwanne ya, kama na ọnọ ndị aghụghọ ma ndị fụrụ na Igbo na-aga n'ihu na-etiri anyị nsogbu. Mana ọ bụrụ na ọfụ onye Igbo na onye Igbo fụ nwanne ya na ke obodo mmejimasị ọzọ ya bụ Somalia ka ọ fụrụ nwanne ya, ọ na-akpọrọkwa nwanne ya. O mere mgbe anyị na Angola, abịa m Angola, ndị mmadụ nabatara m, ejighị m ego bịa Angola. Mana mgbe a bịara Angola, o nwere onye bụ nwanne m, wụrụ nwanne m, bụrụ enyi m tata, bụ Koman Nwafọ General ka a na-abụ onye isi ọfụ. Mgbe a Koman na-awa ọbịa, o sie nri, ọ na-esicha nri, ndị niile bịara ọfụ abịa na-eri nri. Ọ bụghị ọ na-egwu ya ejika, ọ na-ebidokwa ebido, mana ụdị obi mmadụ nwere, ọ ya bụ spirit of onye Igbo. Ịbịa ọ bụ na ọsịsọ ugbede esicha na nri adị, onye pụta ọ na-eri nri, onye richa ọ na-abịa egote nkwụ aṅụọ. Ndị Igbo ka na-eme ya ruo echi na mba dị iche n'iche. Enwere ihe na-emekwara biznes si okwu ọnọma mmadụ nwere na mmadụ ibi enwere ike mee biznes nwee disagreement, ọ ihe na-eme n'ebe niile. Mana ọ bụghị ya bụ na ndị Igbo na-anụ onwe ha. Onye Igbo ka lọvụ onye Igbo ibie. Anyị nwekwara enyi na mba mana ọnụ ọbụla na-asụ Igbo, ọsọ ya bụrụ onye Delta, ọsọ ya bụrụ onye Rivers, ọsọ ya bụrụ onye obodo ọbụla, ọsọ ha n'Igbo ifu gị asị nwanne gị. Mgbe a na-ekwu n'ụbọchị tata wee na-asị na Igbo enwere ihe eji mara anyị, ihe eji mara kachara Igbo bụ irube isi n'ịsa agwụ mmadụ, o wee bụrụ agba mbọ ya ha anyị na-ekwu. Agbara mbọ more than 12 years, ahọ 12 ka m gbara mbọ. Agbara m ebe a gbacha ọba, gbaa ebe a gbacha ọba, ma na-erube isi ji obodo oyibo gbakwa nke m gbara n'obodo oyibo. Ihe dị na bọyị, ihe dị na Igbo odibo na-ekuzi nnukwu ihe. Igbo odibo ka onye asịrị na o jere mahadum ya, o jere nnukwu ụlọ akwụkwọ je gụọ akwụkwọ. Ihe onye gbara odibo mụta n'aka nke onye je mahadum. Iweta onye je mahadum gụchasịrị ya,
na o je ọgba bọyị iweta onye gbara bọyị gbachaa bọyị wee bido ụwa itikọ ha na-abụ ihe afụ na onye a gbara bọyị ya na-ekuzi onye anyị ha ekwu okwu ide akwụkwọ e nwere onye gbara bọyị amaghị ede afịa mana ibutere ya kịta anụnwa 1 bilion ebe ọ gụchasịa ya onye gụdị aka ọ ya bụ ịgba bọyị ọ gwaghị ihe anyị eji nyebe ego mee gwaghị ebe anyị eti ya ọ mịta mkpụrụ ọ ya ka Igbo ji karịsị onye Igbo nweta ego onye Igbo eso ha egbere ego je dowe na drọn ọ bụrụ ego je nie na ana ọ bụrụ ego je gbachie na drọn ego ọbụla gbatara onye Igbo aka mgbe bifo ego ahụ na-abata aka ọ na-apịkọ ihe o yeji ego a mee ka o wee mụta nwa maka ọmụrụ nwa ka eji eme nganga ọmụrụ nwa dị n'ego ka eji atọ mkpa ọmụrụ nwa dị n'ego ka eji azụ nwa ị were isi ego gị wee mebe ihe niile ịfụ na imekata ịwụọ na so onye bụ na-apụta azụ na onye Igbo aha eri ma na onye Igbo aha eme pati mechisie pati ebe niile ọ maka nkụta azụ dị mkpa maka na ọ bụ ya kịta anụ ọ bụ na otu anyị si nọrọ kịta mgbe e nyere Igbo 20 pounds mgbe agha biri 20 pounds ọ ya bụ ihe mụ na gị ji wee nọrọ tata ịma na anọgata asị na n'oyibo bịasịrị ihe niile oyibo bụ bịa bụcha ihe o nwere ihe oyibo bụ bịa adịghị maka anyị nwaba Afrịka den anyị bụrụ ndị Igbo wee nọrọ n'ime Afrịka ndị ọbụla nwere ụdị culture ịgba bọyị ha na-ekwu ịbịa tata na bọyị ndị Lebanese na-agba bọyị na-eme family business and ịbata ebe ha na-eme ya ịfụ na ha kechiri ya ma nwunye ha ma ụmụ ha ma ụmụ odibo ha na-abụ shareholder na the company. Ịbịa na ndị India maka ndị abụ ndị dị similar to us. Ịbịa na ndị India na-eme family business. Nke mbụ bụ na ịgba odibo ibu n'oge mgbe ahụ ndị be anyị na-eme ya na onye nwe ya nọ n'ụlọ akwụkwọ na-abụ ọgụcha akwụkwọ gbasa akwụkwọ ọ bịaba na shed which is shop ebe nna ya na-azụ ahịa ọ bụghịzi maka bọọsụ ụmụ odibo akpọtara akpọta ọ na-aba na nwa amụrụ amụ nwa ha bịaba na shed ya na shed ahụ ọ na-abịa na shọpụ ahụ ọ na-abịa ya emie onwe uchu ịgba mbọ mara na ọ na-akpata ego were eri mara na ọ na-agba egote 1 naira ere 2 naira maka na nna ya na-akụwarị ya lekwa na ahịa abata na ego na lekwa na ahịa ere enwere ike erekata ya asị na ahịa akọ etikwa ego n'ihu nwa o wee mụta ya mara na na-azụ ahịa so n'ihe anyị eme general ndị Igbo bụ onye ruo ma nwa ọ mụrụ amụ ma odibo ọ ya akpọrọ ya mee ya ka uche dị na ya mụnwa n'ọrụ a na-arụ kịta anụ bụ ịrụ ụlọ na-ere ọ na-agba ụmụ m nọ na holiday ha mechie akwụkwọ ụmụ m nwoke ana m akpọta ha abịa na site a na-abịa na site wee na-afụ ihe a na-eme ọ ebe ụmụ m nke na ọkịta wee na-eti uchu wee na-ekwu na ihe a ya agụ bụ nke na ọkịta nke na-agụ architecture na UK ọ maka ya ka o ji eti uchu ọ na-afụ ihe m na-eme fụ na ka nna ya si eme ya fụ na ebe ị na-akpata ego ahụ nke bụ ọkwa wee gwukwa na ọya ọ ya agụ kịta bụ civil engineering ọ part of ihe m na-eme mana ọ bụrụ na ha afụ ihe m na-eme ha nwere ike si na marketing na banki na juzu eni ọdakọ mana ha afụgo ihe m na-eme otu a ka o si dịkwa onye na-azụ ahịa nwa ya na-abịa debe nso ọ na-akpọta nwa ya ọ na-abịa ọ bụgoro na holiday otu esi enwe long vacation ogologo holiday akpọta ya ọ pụta ahịa for 1 month ihe afụ ihe dị iche na ọ bụ ihe hapịa n'ụlọ ọ nọrọ na-agba game na-enene TV mgbe o ya etochazi gụchazi obodo oyibo ịbịasị ya bịa zụbanya bụ ahịa
ọsị ya bụ na ego si ebe a toru ebe ni onye ekwe de na ụmụazị a na-akpọta akpọta ka anyị hapụzi ya maka na asị na ihe emebisie na ma na oshi manụ ewee na-akpọ sesge mana ebe anyị esinyere onwe anyị aka bụ ọ bụrụ onye na-azụ ahịa ine anya n'akụkụ ọgwụgoro na nwa gị anọ enwere onye agbata obi gị anyị ahụtaghị ezigbo mmadụ ịkpọrọ ya ọ bụrụ ebe esi enye aka n'obodo ọ bụrụ ebe esi enye aka gịnị ya nọcha ịkwadowere ya ọnọdụ enweghị ego ọ na-ejighị esetụrụ mmadụ enwere ndị ejicha mgbe anyị gbacha bụ ya ego onekwanụ bidoro ahịa mana tata ọhịa na-ekwu ọhịa na-atọ mkpa n'ezinụlọ ọhịa na-ata mkpa n'obodo anyị nwa gbara bọyị ahụ gbatị ya nne abịa tata anụwa abịa n'obodo m enwere nke m na-eme eji echeta m na-emefere ụmụ ogbenye o wee bụrụ ya wee na-ekwudatụ na ka anyị ghara ịgbagha ebe anyị si bido maka na mgbe agha biri oge agha Biafra biri ọ bụ ya ahụ mere na ndị Igbo nọ ebe ha nọ maka na ma ndị gụrụ akwụkwọ afọ ọzi ọrụ ma ndị nna anyị ha na-arụ ọrụ achụrụ achụ ma ndị nwere ego na bank ego ha dị invalid ewee nyezie ha 20 pounds ọ na-abụ 20 pounds ahụ ka iyi ejikwa ụmụ ụgwọ akwụkwọ ewee baa bọyị mgbe ahụ a na-ayọbudo ayọ si moje mmadụ bọyị a na-apịa nwata ihe ka o jee bọyị mana mgbe njezie bọyị ahụ wee yi dibe babazi uru ndị fọrọ afọ jụzia na ha ya agụ akwụkwọ onye kata nwa bụ onye a ọ sị ayi nwa bụ onye a gịnị ka ọ gụrụ primary 6 mana n'ebe ọ nọ ọ ya na-eme n'obodo ya na-arụ ụzọ n'obodo ya na-eti ọkụ ka o jekwa bọyị a ndị gụrụ akwụkwọ chalenji nwozi ndị gbara bọyị Igbo wee dị mma ọ ya bụ na Igbo dị mma taa Ogbuefi Ifekanku Ugokanku the peace maka na ịzara ihe a ijiri otu uche tugbo nọ na-abụ na maka onweghị onye nyere m ya this way ọ bụ ọsọ mgbe ị jere kpọrọ bọyị itikwa ụmụ na ụmụnne gị n'ihe a na-eme a na-aga anọ ya bụ na onye Igbo achọghị ya afụ ya na biznes a na-aga because na ụmụ ya nọ ndị ya a na-eme ya family business dohi nne amaka ihe ọzọ m chọziri ịjụgo bụ Igbo ụmụaka anyị ha asụsụ Igbo ka ihe anyị eme nke ahụ ihe na-eche anyị eme ya maka na ọ bụrụ na ụgbọ anyị abụọ ọmetu asụsụ Igbo ga-adịzi nke ahụ bụ ihe ma amahụ ka m ma-esikwu mana ihe ọbụla mmebi nwere ka esi edozi a sị na ebe a nọ jibe ana ka anọ na-adị mma ebe a nọ jibe ana ka anọ na-adị mma bụ na mụ na dọkịta anụnwa pụtagodu n'ime ụlọ anyị anyị ebido ya n'ime ụlọ anyị na-epụta anyị na-asụrụ ụmụ gị Igbo ma ọ nụrụ ma ọ nụghọ ọnụ ya biko ọzọ e nwere ihe bụ na anyị na-agwa nwa gị okwu nwa gị chọrọ ịnata gị ihe igwe ya na Igbo nye Igbo ka ọ ya eji na gị ihe ahụ ọ ya eje ọmụmụ Igbo a ma sụọ ya iwe nye ihe ahụ ọ bụrụ na ewere nwa gị kịta anụnwa chọrọ ikere gị ekere igwe ya na Igbo ka ọ ya eji kene gị na nwa gị na na-abata ọ gbakwute gị na-enwere ihe ị na-egoteburu ya otu esi egotere ụmụazị ihe na Igbo ka ọ ya eji sị gị nnọọ na Igbo ka ọ ya eji sị gị zụkwara ahịa taa o bidogolo na ndị obere ahụ nyanwa ịfụ na uche ya adịbịa mana ọ bụrụ na asụ oyibo a nne asụ oyibo nna asụ oyibo ka ezi mere expect ka ụmụazị sụọ ọ ihe na-eme maka na ọ bụghị na n'ụlọ akwụkwọ ka a na-ekụziri ha Igbo adị na nwata ọbụla na-asụ Igbo jee n'ụlọ akwụkwọ ọ ya akasụ oyibo karịa ndị ahụ ma oyibo ihe cheki ịgbakọ ya ka o si dị tata ịfụ na ihe na-emezi bụ na ụfọdụ na-abụzi na ivu n'ala Igbo a na-abịa n'ụlọ akwụkwọ a na-ekụziri nwata oyibo hapụzi Igbo anyị ekụzi maka na ọya ọbụla ịkụziri nwa ka ọma mana ịbịa kịta n'ala Igbo mana Enugu mana Ọnịcha ma ọsị ama ọsị ihe na Igbo dịgazi iche iche ịfụ na abịa n'ụlọ nkụzi n'ụlọ akwụkwọ a na-ekụziri nwata oyibo ọsụ Igbo ababara ya mba ọ jọgburu onwe ya na ihe kwesịrị bụ isi nwata na ịsụ ọrịa oyibo apịaghị ihe n'ala Igbo o ruo oge oyibo si ma oyibo mmụọ ahụ ekwu na oyibo adịghị mma
mana nwata bụ na ya asụ asụsụ nne ya na nne ya wee sụba nke ndị ọcha ọ ihe mmụọ akwụna ya na-abịa n'ime ụlọ be m Igbo ka m na-asụrụ ụmụ m ma ị nụrụ m ịnụ ha nwa nkịta adị ahụ ịsa ihe ọbụla ị gwara ya n'Igbo ọma ịkpa nkata ebe a n'Igbo ọma ọ na-asụ onye o nwere ike mana ọ na-anụgodo anụ n'ihe niile ị na-ekwu because na ọ bụrụ na onye Igbo na ị wee bata ebe a kịta asị na enwere nkata a na-akpa gbasara gị na-enwere onye ya agbụ izu iwere oyibo gwaba ya ya ma na inwe na nsogbu ọ bụrụ na ebe eji mmadụ eji na Igbo ka ị ya ejita ka ere ya si n'Igbo o wee mara ihe na-eme gị so nọọ ihe m nwere ikwu na nka another thing I'm trying to get the issue of ịzago nke Igbo business ndị Igbo agafe onye bidoro ya nke ọzọ bụ Igbo afụrụ nwaanyị n'anya ikutubugu ya imetụgo ya aka mana kọwakwa ya ọfụma ka nkọwa ya ọfụma ka o ya esi dị mma Igbo onye na-ekwu na Igbo afọ onwe ya n'anya bụ onye ahụ achọghị egwu onwe eziokwu maka ọ bụrụ na onye ahụ chọrọ egwu onwe eziokwu ọ mara na Lagos a na-asị na ndị Igbo bịara ndị Igbo akụghị ogogogo ma ọ kụọ ekwe onye ọbụla pụta ka ejebe Lagos ị nwere ike ineba anya kịta anụnwa ịfụ na o nwere ike ịwụ mmadụ ịtọ ma ịnọ ma ise ama by nọmba mgbe aha agha bicha bịara Lagos mgbe Abuja mgbe eyibere Abuja amaala m ihe mgbe ahụ anyị agụta mkpụrụ mmadụ one ma one jere Abuja enwere ndị a na-agwa bịa mgbe ahụ sị na ya eje mana o mechara ụmụnne ha dọkpụtakwa ha Abuja o ji abụ ịpụta afọ kịta ka onye Igbo azụ na onye Igbo rụrụ họteelụ ebe a onye Igbo ahụ ya agwakwa nwanne ya bịa rụọ ọnọdụ bịa o jekwa ọrụkwa họteelụ onye Igbo ka ị ya afụ na onye Igbo na-atụ ahịa ọ na-atụ ahịa ọ bụkwa ọkpọkwa onye Igbo o nwere ike onye ahụ nọ na biznes ọzọ mebi na ọha agachara ya o wee kpọkwa ya wee sị ya nna abịa tụọ n'ọrịba otu a kịta bụ nke na-aga aga gị bịa tụọ ya enwere onye obodo ọzọ ma onye asụsụ ọzọ ya emerie mmadụ ọsọ onye Igbo ya emie agbanyeghị na onye ahụ ya emekwarikwa uru ịpụta kịta anụnwa na obodo ọzọ ka m nwere obodo nnọ maasị Angola nnọ mgbe m jere Angola anyị agụta ndị Igbo nọ na Angola mmụọ sọsọ mmụọ na Angola kpọtara mmadụ no less than 15 o ya eru 15 ndị mmadụ mkpọtara ndị ahụ mkpọtara sikwa otu a kpọtasịa ikwu na ibe ha enwe ndị kpọta mmadụ ịtọ nwee ndị kpọta mmadụ ịnọ a na-abasa ndị ọzọ bụkwa ndị nwụ na ha bịakọrọ nwee ndị kpọtakwara mmadụ 10 nwee ndị kpọtara 5 ka ihe eji eme ya ọ ịfụnanya ka ihe eji eme ya ọ ka Igbo gbasaa ka ihe eji eme ya ọ ka Igbo nwee ego maka na ego ofu onye ji abụghị ego azụ na ofu osisi aha eme ọhịa ọ ihe ndị Igbo bụ Ogbuefi nwanne another thing na-achọzi ịjụ gị bụ ihe a na-akụrisi unu ha na-akụrisi ya ọ na-abụ onye mkpara aka n'ọnụ ọsị nọ Igbo na-eme ya nọ ndị be anyị na-eme ya ha na-abụ ha chọọ igwe aka etu onye nọ n'ime real estate weregodo experience gị wee nye ndị be anyị ndụmọdụ ihe m na-achọ ikwu gbasara nka unu a na-akụrisi ma ọ na unu aha akụrisi bụ na mbụ obodo ọbụla ma steeti ọbụla nwere ka ha si dobe ihe ha kwuchi nke ndị oyibo na-akpọ layout enwere layout before enwee ihe a na-akpọ governors consent ọ before enwe ihe a na-akpọ approval bụ ihe ya egosi gị na ịya arụ ihe a ma ọ na ịya arụ nka then layout bụ ihe na-egosi na ebe a bụ plot ebe a ya arụ
unu a na-ebi ebi, ma ọ na ebe a bụ plọt ebe a ya arụ unu a ya azụ ahịa, ma ọ na ebe a bụ plọt ebe a ya arụ unu ọgwụ ma prison ma ọhịa ọbụla. Ọ na-enwe otu ọ dị n'obodo oyibo, ọ dịkwa ebe a. Kama na ihe mere nke be anyị bụ na-abịazịa na ndị gọọmenti aha etiche uchu na ya. Nwaanyị na ha aha etiche uchu na ya bụ na ha abịa rụọ ihe ha kwesịrị ịrụ, maka ọ na gọọmenti na-abịa rụọ ihe ha kwesịrị ịrụ na mbido ka ọ dị n'obodo oyibo, abịa rụọ ụzọ, rụọ gota, rụọ ebe ụkwụ ya na-aga, ana ndị mmadụ ewee dịrịzịa, ma a na-aya ego ewee dịrịzịa. Ị na-egoro ana ịmarụgo na ebe ụnọ ya adị, na ihe arụ ụnọ n'elu gota adịgo, na ihe arụ ụnọ n'ebe moto ya agba, ọ ya bụ layout. Mana be anyị bụ na ya abịa kịta atụ ọrụ ga n'aka asị ugoro ana, ma ndị ahụ nọ n'ime gọọmenti na-esonyere. Enwere ike erewezie ego ndị nwa na onwe gị, ịmahụ oke, ịmahụ nke layout, ịmahụ nke abụọ, ibido ụnọ rụba. Ụfọdụ na-eje iweta approval ya ihe a ya ejiri ụnọ, ike ka enyere, ike ka enyeghị ya. Ụfọdụ anyị ejebudo ebido ụlọ, o nwere ike rụbozi ụlọ arụcha after years ahụ agachasịa ahụ 5 ahụ 10, ndị oyibo wee bịa wee buruzie dia map wee bịa, that's layout map. Wee na-afụsị na unyi bara n'ụzọ, ma ọ na unyi bara na kanal, ma ọ na unyi ụzọ bara na gota. Mgbe ahụ enwego mistake, enweghị ihe a na-akpọ ịda iwu by onye goro ana and by gọọmenti. Kama ịma na enweghị onye na-ekpegbu gọọmenti, maka a ya sịrị ka akwụkwọ eji nye gị rụọ, mgbe ahụ iji ha akwụkwọ ịda gị iwu. Ọ ihe na-ebute nkurisi na ihe m na-achọ inye ndị be anyị asị, ịgwa ha okwu ya baa uru ma mụ ma onye ọbụla. Onye chọọ ịgo ana ebe ọ ya arụ ụlọ, nya jee nene ọfụma n'aka ndị nwe ana bụ ndị oyibo a na-akpọ gọọmenti. Abịa na Lagos, ihe a na-akpọ ha bụ ndị ala Hausa. Na ebe iyi enene mara na ana enwekwara akwụkwọ, mara na ana ya arụkwa ụlọ na ya. Ị ga-agwa anyị onye Igbo na ife Igbo, ịgwaga anyị onye Igbo, fesfọdụ Igbo ife Igbo na ihe ị na-eme, aha kọmpani gị, ebe ị nwegasịrị properties and all that. Go ahead. Igbo daalụ. Ọzọ mụ ahụ High Chief Dr. Chidi Ogbuefi, onye ji Ifekanku Ugokanku mara n'Alor. Mụnwa anọcha m obodo Igbo mgbe m bata wee decide ya na mma anọ aba into property, into real estate. So all real estate ya arụele na Igbo, otu a si akpụ ya na Igbo, arụele, that's build and sell. So mụnwa wee dị opportune wee baa na ya with my friends ndị nọ na ya before me. Ha nwa wee nyekwa m clue, nye m ka esi eme, wee baa na ya. Ihe a na-eme na 2014 mgbe m bata finally. Mba na ya na-eme ọ na-aga. At a time now I have 3 companies name operate. One is Angel Court Limited. I went double 3 homes. Then when we Future Alexander International company now, I'm dealing into real estate, into land, into houses. I na-ego kwa na nele, I na-arụ ụlọ nele, I na-erewekwa ndị ji eme shortlet. Enwere ndị gosi n'aka ji na-eme shortlet, because ụfọdụ ahụ ekwezi anọ na hotel, not the porous. So ụfọdụ anọ na shortlet. So ndị arewekwachara ya jichakwa ya na-eme shortlet. Then na-elewekwa ndị na-ego outright, na-emekwa payment plan for people who are capable. Ịghọtago eju ha, onye ejizu ego, maybe onye ejizu ego ekwu cash. A na-eme payment plan from scratch
from the foundation before the unu are ready, maybe in 1 year or in 2 years payment plan. Onye a ewere nwayọ kwụju ụgwọ ya ma mgbe ọ kwụchara ụgwọ nwee unu. So I na-arụ mostly from VGC down to Ikoyi ebe anyị na-arụ property. Right now ebe a kịta nọ n'ọfịs mbụ by VGC ọ ebe nwe property nrụ NJ Court 1 and NJ Court 3. I nwe 1 by Oral Estate, nwe NJ Court 2 by Harris Drive by VGC, nwe NJ Court 3 by Harris Drive by VGC. Then nwe upcoming Nekate, that's block of flat 6 floor. I nwe 30 unit of block of flat there. Then bịa na Lekki, nwe block of flats 16 flats in Lekki. Then bịa na Ikota Villa, nwe 2 places. That's a luxury house. We call it Rosy House. The one that nke nwere ma swimming pool, ma gym house, ma all the old amenity, or luxury duplexes ka nwere ebe a. So no ihe abụ ihe I know into since 2014. Ịgwa gị nke bụ eziokwu, property business bụ ihe nwe future. O nwe future. Abịagodu na America, bịa na Canada, bịa na Europe like UK, wee bịazie na Nigeria. Nigeria as a whole enwebeghị ụlọ. Enediri houses, eledi low cost houses, ndị obere ego enwere ike ịrụ as cash because ụlọ adịrọ. That's why eji apụta asị na ụlọ garara ọnụ ma na ụlọ garara ọnụ. All due to increment of materials. All federal government kwesịrị ime ka ọ dị mfe igote materials na ọnụ dị mma, ile ụlọ ọnụ dị mma. Mana our future, as I'm seeing in that next 10 years in Ekwu, the very bright. Makasi ịmara nke ị na-eme na-emesi ike. Ịmara nke ọbụla ị na-eme na-aga emesivi ike. Ịmara nke ọbụla ị na-eme ji mara emesivi ike. Mụnwa before ma arụba ụlọ, enwe m passion. Ya mmasị mbụ ịrụ ụlọ. Ana m like mpụta ebe arụrụ ụlọ ọfụma. Ana m akwụrụ 10-15 minutes nene ya. Ọ mmasị. Nwee bata na ya. Ọ ya ka o ji abụ nna arụ, anụ m agba mbọ fụ na arụrụ ya ọfụma, rụọ ya ka ebe m ebi. So future anyị nwere na as you said ka isi jụ m n'ebe 10 years. Ebe 10 years na-abịa NJ Court or double 3 ya nọ ebe tere aka. Maka na anyị na-arụ ọfụma. Maka na anyị na-eji ezigbo ngwaọrụ arụ ọrụ. Anyị ahụ ego ngwaọrụ ndị bere ego, anyị na-ego nke bụ first one grade ka anyị ji arụ. Maka na ihe bụ problem bụ arụcha ụlọ asị na ụlọ dara ma na ụlọ bende. Ihe na-aka ọsị ya bụ iji ngwaọrụ nke bere ego wee rụ. Ndị obere ego ọ mmadụ ya ejego ayọn ịchọwa nke bere ego. Ayọn niile na-afụ nwe grade. Itinyekwu ya itigwa price ahụ ma rekwu ya. Mana mmadụ goro ụlọ ọ rahụ ụra n'ime ya, ghara ichi obi n'aka. O nwanne m. Okay. Igbo ekene m unu ọzọkwa. Mụwa bụ High Chief Dr. Chidi Ogbuefi Ifekanku Ugokanku, onye ala na Idemili South. Okwu nwere ịgwa Igbo bụ Igbo bikonu ka anyị bidokwanụ ka ndị nna nna anyị ha si mebu gbasara Igbo ife onwe ha n'anya, gbasara iwepụ ekworo na oke ọchịchọ na ịbụ Igbo
Chukwu ekekwukwa na anyị dobe anyị ka anyị esi nọ and n'ebe a Chukwu dobere anyị ka anyị anọ n'ebe anyị nọ na dị mma ka anyị ghara ijizi aka anyị na-akpọta onwe anyị agbakọba ndị Chukwu ka afụcha anya n'obodo a bụ Naijiria ndị Igbo maka na Chineke gọziri anyị nye anyị akọ na uche nye anyị akọ na uche eji ebi ọbụlago n'ezinụlọ nye anyị akọ na uche eji agba mbọ ịkpata ihe anyị eji n'azụ nye anyị akọ na uche imekọ n'otu ka ụmụnne ka anyị ghara ịpụzi n'ihe anyị si bido wee baa na ihe ndị ọzọ na-eme ka onye kwa anyị uche iji na-azụ ụmụ anyị n'ụzọ kwụ ọtọ n'ụzọ kwụ ọtọ bụ na ekuzibere ụmụazị Igbo maka na agbachasị egwu ọya na n'ukwu na agbakọrịchasịa anyị anakwaba anyị mụnwa anọ m obodo oyibo for more than 20 something years to 30 mana enwere mgbe o ruru ọ bụrụ mmadụ si m mgbadaba a sị na mgbere nọfe eji ọ bụrụ ọghọ aghụrị nwee nọgide ọ ihe na-emere Igbo ihe si m mụ na taba nwee nata tata anọ mba anyị na-ekele Chineke mụ na ndị be m nọ mụ na ụmụ m nọ na-agụ akwụkwọ ndị nọ obodo oyibo ndị nọ ebe a na-eleru ha anya wee na-azụ famili enwere ka ihe esi nọrọ fa gị na famili gị ahụ emekọta ifu na enwebe gap and enwebe space ọ ya bụ problem and ka anyị mara data na ihe a na-eme ha si na-azụ ahịa enweghị ihe ka ịzụ ahịa enweghị ihe ka mgbakọ na mwepụ ọ ya ka ndị ọcha ji karịchasị anyị ọ ya ka ndị India ji karịchasị anyị ọ ya ka ndị Lebanese ji karịchasị anyị ebe ọbụla anọ mgbakọ na mwepụ egotele na ihe mere ihe zọrọ onye Igbo na-anụchara agha na ahịa tana ha na ya wụ na ịpụ baba na mgbakọ na mwepụ baba na ịgba bọyị baba na odibo onye kpọta odibo oduo ya odibo ahụ kpọrọkwa onye ọzọ dukwu ya odibo ahụ akpọrọkwa onye ọzọ dukwu ya ọ ya ka a na-ekwu generation to generation ọnọdụ ka ịmụ nwa ịmụta nwa ga-amụkwa nwa ga-amụkwa nwa ga-amụkwa nwa ka a ghara ime ka ọ ghara ịnyụ n'aka anyị ka anyị bidokwa na ya onye fụ onye dị mma nwere ọgụgụ isi ọ ya akpọrụti n'ihe ọ na-eme ọ bụna ọ na biznes ọ bụna ọ n'ọrụ aka biko ka anyị bidokwa na ya enweghị ihe mmadụ lụzuru n'ịzụpụta mmadụ asị na ịzụpụta mmadụ bụ the key and the power ofuo isi ahụ eme ọhịa ọ na-abụ okwu na-adị m n'ọnụ oge ọbụla ihe nji ekwu na ofuo isi ahụ eme ọhịa bụ ọ bụrụ na mmadụ pụta kwụrụ sọ ya enwere ka o ya esi ma ọ ya abụzi ihe ego ọ bụrụ ihe anyị asịsị gbakwụghị ma ọ na mmadụ kịta na ahụ jie for instance otu a nọ kịta na mmadụ nwere nakọta dị down ọ bụrụ na ị nwere onye nke bụ ezigbo mmadụ na ọ na-akụ ya akpọ nna nekwa ka o si dịrị m enwere ike famili ha nọ nso ọ mmadụ ka ya akpọ and ọ bụrụ na ịzụpụta nwụhọ mmadụ ka onye iyi esi so nwee si bikonu na m anyị ekwuba Igbo n'okwu anyị bụ Igbo dị mma anyị bụ Igbo ya na-aga n'iru anyị bụ Igbo ya bụ nwanne dịka ukwu azịza ekesiri ike ọnọdụ ka iwepụta kịta ukwu azịza wee sị ka ị gbajie ya ịma na ihe agbaji nwe mana ị were ofu n'ime tujie ya ọgbajie Igbo bụ ikwu azịza Igbo bụ ike Igbo bụ ọganiru ụmụazị Igbo be anyị gbakwara ụgbọ ihe n'aha Jizọs ụmụazị Igbo be anyị gbakwara ụgbọ ihe ife na-ekwu okwu ya bụrụ ụmụazị Igbo be anyị na-agbazi ịgbọ yi nke tonite ọchọgbọ fonu wee mebe ya wuhe ibe anyị na-ekwu okwu ya ka unu marụ na bọyị dị mma nwata tote na je gbọ agbọyị ka ọ nataba maka na onye fe eze ruo ya nke onye ji ego onye agọnị ya onye fe eze na eze ji eri ya ofu akarụta mmanụ na oji ezubere ọha ọnụ ma bụrụ eziokwu ụmụ Igbo be anyị ibe anyị na-ekwu okwu ya ka unu gbaba agbọyị mgbe na-ayọ ndị
odododododo nya ka nna ya unu gụ unu wee malụ nwatakịrị gbatalụ gị odigbo duo n'ihu unu go setụrụ ọya ka hụ wee dị ya mma isetụrụ ọya gị gọzie ya wee nye ọfọ n'aka maka na ọwere ọfọ gị wee zụba abịa na ọya dụcharịa mmụọ gwanụ mmadụ ya tachalụ gị afụfọta nye ezi gbawa ya ka kere ebe oya ebido